Tata bụnụ nkwọnụ akpọkọ ụmụ chi nkwọ na mmụọ niile na-eri oke na nkwọ ka ọnụ bịa kwudoro anyị n'ụbọchị taa, ka nkwọtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma, anyị ekene gị. Asị m ka otuto niile, ka ọjịja mma niile, ka ịchị isi niile, ka mbụ dị elu niile dịchasịara gị bụ onye okike bido ugbu a ruo mgbe niile bi ebi. Chukwu ọma, ekene gị. Echekwa m ndị enyi anyị niile n'iru gị n'ụbọchị taa, ndị Friends of the Temple, the Children of the Temple, the members of Ọdịnala Restoration Evangelical Mission and the Consecrated Group. Chukwu ọma, ayọ gị ndụ ndụ nka nka n'isi ha dum, ebe ọ bụla ha nọ na nsọtụ ụwa dum. Ayọ m ogologo ndụ na-arụ isi ike. Ayọ m gị ihe akụ akụ na ihe enwe enwe n'isi ha dum. A sị m na distance abụrụ ebe ya, ebe ọ bụla ha nọ na nsọtụ ụwa niile. Chukwu ọma, biko lụta ha, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ka ha weta ihe ọma dị na mba werata n'ụlọ na-akụrụ ụlọ ekwu onye kparịa nụ. Chukwu ọma, ayọkwazie gị inye ha ogologo ndụ, nye ha arụ isi ike, nye ha ihe eji ebi ndụ, nyekwazie ha karịa ofu bụ ego, maka na ọrụ ego ka nọ. Chukwu ọma, ana m ayọ gị na sị ka ndụ ha dịrị ndị nọ na-agwọ ọrịa, ndị arụ esiri ike. Chukwu ọma, biko lụta ha, ndị a na-emegbu emegbu, ndị a na-adara oke ha. Chukwu ọma, biko lụta ha. Ụmụ nwaanyị ndị a nụrụ di, Chukwu biko nye ha di, maka na adị oke ibe na-agbawa obi. Ụmụ nwoke ndị rugoro oge ịlụ nwaanyị mana ha enwere ego ha ga-eji nụ nwaanyị, Chukwu ọma, biko lụta ha. Ihe mmadụ ruru oge ya bụrụ ụsa. Chukwu ọma, ana m ayọ gị ka ị gọzie ha, ka ụzọ ha bụrụ sọ mma, maka na onye nwere ego adịghị ede cheque, onye gba ọtọ adịghị etinye akwa ka n'akpa. Chukwu ọma, ana m ayọ ndụ ndụ nka nka dịsị ha na aka ya ama ha, na jijiji anya ama ha, na ha ga-eje n'obodo, na ha ga-aga n'obodo. Maka ndị ga-eje njem n'ụbọchị taa, a sị na ụzọ ha ga-abụ sọ mma, na ha ga-eji ije awele. Ee, n'ụbọchị njọ n'ụkwụ ama apụ ha, mana ụkwụ hapụgoro ha, mana ha ejecha nata, maka na ọkọ na-akpacha n'ajọ ọfịa ma na-abụ onye nwe ya. Chukwu ọma, ana m ayọ gị, onye isi anyị na-awụ anya ya were nke ya chụọ nwaanyị ma nwoke ọbụla na-ejere agha ji jecha ihe o gbutere n'ọchịcha na imi na ọnụ ya. Nwaanyị fọdụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa anyị, nwa ya nwụrụ anwụ mee anyị. A sị m na nwa nwaanyị ahụ ọzọ ya nwụkwa. A sị na anyị ga-eje n'obodo nara obodo ihe ọma nne na ya dara anyị na ọdịnala ya buoro anyị ome ka ọ were anya ha wee fụ. Ndị na-achọ document, ndị na-achọ favour, ha nweta ihe ha na-achọ. Nwoke fụba anyị n'anya, nwaanyị fụba anyị n'anya, anyị gbuo n'ihu anyị gbute mma, anyị gbuo n'azụ anyị gbute mma. A sị ya dịrị ndị otu anyị na mma mma, ebe ọ bụla onye a nọrọ, ihe onye na-eme bụ ezigbo ihe, ya gazieri ya. A sị na ya nwụchu na ya ma efuchu. Ekpere: ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe si n'ime ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Go and dominate. Taa nkwọ.